Igbo ndị ọnwa nwe mmadụ anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị na Aba steeti Abia. Taa bụ Tọzdee abalị 22 n'ọnwa Ọgọst afọ 2024 ma bụrụ ahịa Eke. Na mbụ gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ntuli aka elu ọchịchị kansụl na steeti Abia na ha adịla njikere dịka ụlọ omeiwu na-akwadola ndị otu ọrụ nke ụlọ ọrụ ahụ maka ntuli aka elu na steeti Abia. Ọhaneze ndị Igbo agaala leta nwunye Iwu Anyanwụ nakwa ụmụ ya. Onye isi ala Tinubu ezigala ndị steeti Jigawa ozi nkasi obi n'ihi oke ide mmiri nke butere ọdachi na steeti ahụ. Ndị ọma m, anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa. Ọkọ akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ugbu a ka anyị gaa n'iru. Ụlọ omeiwu steeti Abia emeela nnyocha ma kwado onye isi oche nakwa ụfọdụ ndị otu ọrụ nke ụlọ ọrụ ahụ maka ntuli aka elu na steeti Abia bụ ndị ahọpụtara ma ziga site n'aka gọvanọ Alex Oti. Atụmatụ a ka amapụtara ọkwa ya n'oge ọgbakọ nke ụlọ omeiwu a site n'aka osote ọnụ na-ekwuru ụlọ omeiwu ahụ bụ Maazị Augustine Okezie bụ onye nọrọ n'isi ọgbakọ nke ụbọchị ahụ. Ebe ọkammụta George Ehima ka kwadoro ịbụ onye isi oche, Dr. Kelechi Okorie, Joseph Uzoma Akara, Nkemdirim Kalu na Beta Ehummadụ ka kwadoro dịka ndị otu ọrụ nke ụlọ ọrụ ahụ maka ntuli aka elu na steeti Abia. Dịka osote ọnụ na-ekwuru ụlọ omeiwu a siri kwuo, ndị mmadụ abụọ ndị ọzọ ahọpụtara nke bụ Ekele Queen Ahụchọgụ na Onyemuche Elekwa bụ ndị na-abịaghị ka a ga-eme nnyocha ha ụbọchị ọzọ ma ọ bụrụ na ha zọchie n'ihu ụlọ omeiwu a. N'ịga n'iru n'akụkọ, ndị ndu nke otu jikọtara ndị Igbo ọnụ bụ ọhaneze ndị Igbo agaala leta ezinụlọ onye bụbụrụ onye isi otu anwụrụ anwụ bụ Chief Emmanuel Iwu Anyanwụ. Ndị nnọchiteanya nke otu ọhaneze ndị Igbo gara leta ezinụlọ Iwu Anyanwụ ka onye odeakwụkwọ ukwu nke otu a Ambassador Oke Emuchai duru ha gaa. Emuchai dịka o siri kwuo na nkwupụta sitere n'aka onye odeakwụkwọ gburugburu nke otu a Dr. Alex Ogbonnaya kọwara ọnwụ Iwu Anyanwụ dịka oke ihe funahara ndị Igbo nakwa ọtụtụ ndị. Emuchai onye gakwara n'iru kwuo n'ọnwụ aha eji aga mba bụ nke na-agbawa obi, ma n'ọnwụ bụ otu ihe nke na-agaghị agbanaha ọsọ na ya. N'aha otu NEC nke ọhaneze nakwa ụmụ Igbo niile zigara ozi nkasi obi ha n'oge a. Na nzaghachi, Maazị Jidechukwu Iwu Anyanwụ bụ ọkpara Chief Iwu Anyanwụ kelere otu ọhaneze ndị Igbo maka njem nkasi obi ahụ ha bịara nakwa okwu ọma ndị nke ha kwuru. Otu njikọ ukwu nke ndị Igbo na ngalaba nke ndị ntorobịa ya gbaa ụwa gburugburu ekwupụtala nchegbu ha maka ntọrọ mmadụ na mpaghara ọwụwa anyanwụ. Nchegbu otu a na-abịa n'ihe gbasara ntọrọ nke na-akanyewu njọ na steeti 5 nke dị na mpaghara ọwụwa anyanwụ. N'ozi nke rutere ndị nta akụkọ aka n'ụbọchị Tọzdee, onye isi oche otu ọgbakọ ndị ntorobịa nke ọhaneze ndị Igbo n'ụwa niile bụ Maazị Okwu Nnabuike gwara ndị gọvanọ steeti 5 nke dị n'ọwụwa anyanwụ ka ha gbasie mbọ ike iweta ọnọdụ a n'isi njedebe. Okwu a gakwara n'ihu mee ka amata n'ogo ntọrọ mmadụ na mpụ na omekome ndị ọzọ abụrụla nke na-ebute nchegbu nakwa ụjọ ime njem n'okporo ụzọ ndị dị na mpaghara South East. Otu ọ dị, ọ gara n'iru kelee gọvanọ steeti Enugu maka mbọ nke ọ gbara ịhụ na akụsasịrị ngwongwo ndị ntọrọji akpa ike ma kọwaa na nke ahụ ga-abụ ihe ịdọ aka na ntị nyere ndị ọzọ bụ ndị na-akpa agwa omekome. N'ịga n'iru n'akụkọ, ndị bi n'obodo Egbu n'ọchịchị kansụl Owerri North na-agụkọ ihe ndị funara ha n'oge gọọmenti steeti ahụ kụtụsịrị ụmụ obere ụlọ ahịa nakwa mkpọmkpọ ebe ụlọ ndị akọkọtara akọkọta bụ ndị nọ n'obodo ahụ maka
atụmatụ ịmụba ụzọ Owerri gawara Ụmụahịa. Otu ọ dị, ụfọdụ ndị bi na ogbe ahụ makwanụ ndị nwe ụlọ ndị ahụ akụtụrụ akụtụ bụ ndị kwupụtaranụ na nke emetụtala ha n'ebe ọ dị iche iche. Ọ bụ ezie na ụfọdụ ndị bi n'ebe ahụ kwetara na ọ bụ ihe kwesịrị ekwesị ịgbasa okporo ụzọ ahụ ebe ndị ọzọ kwụsịrị ike na ọ bụ ihe kwesịrị ime n'ihi nke a na ọ ga-abụ n'ihe a ga-achụ àjà were nyere ka enwee ike wetakwuo mmepe n'ọnụ ụzọ ha ma ọ bụrụ nke a ga-akụtu mkpọmkpọ ebe ha nakwa ụlọ ahịa ndị kwuchichara ụzọ. Otu ọ dị, otu onye nke a metụtara kwapụtara akwa arịrị na nkụtu a metụtara ha n'ebe ọ dị ukwuu, ọkachasị ka ọnọdụ obodo siri dị ugbu a. Dịka onye kọmishọna na-ahụ maka ọrụ na steeti Imo siri kwuo bụ Ralph Nwosu bụ onye mere ka amata na mmụba ụzọ a bụ ọrụ nke sitere n'aka ọchịchị etiti bụkwanụ nke ọchịchị steeti Imo na-eme ka ọ bịa na mmezu. Nkụtusi a bụ nke bidoro na izuụka gara aga bụ nke gụnyere mpaghara nke nọ n'akụkụ aka nri nke obodo Egbu ma rukwa obodo Emekuku. N'ịga n'iru, onye isi ala Tinubu ezigarala ozi nkasi obi nyere gọọmenti nakwa ndị obodo steeti Jigawa n'ihi oke ide mmiri nke kpara mkpamkpa ọjọọ na steeti ahụ ma bute ọnwụ ọtụtụ mmadụ nakwa nghasasị nke ndị obodo ahụ. Onye isi ala gara n'iru kasie ezinụlọ ndị mmadụ nwụnahara obi nakwa ndị ide mmiri akpara nnọọ aka ọjọọ n'ọchịchị kansụl 14 nke dị na steeti ahụ nakwa ụfọdụ ebe obibi ha. Onye isi ala Tinubu kọwara na ọdachi a na-eme n'ogbe ndị a site n'oge ruo n'oge na-egosi mkpa ọ dị ka anọgide na-ewere nzọụkwụ iji lebara mgbanwe ihu eluigwe anya na ihe ndị sokwa ya aga, tụnyekwara ihe ndị ọzọ mmadụ ji aka ya akpatụrụ onwe ya. Onye isi ala mesiri ndị steeti Jigawa obi ike na ọchịchị ya ga-enyere ha aka n'oke mkpa ha nọ n'ime ya ugbu a. Onye isi ala Bola Tinubu enyela nkwado mweghara na mgbanwe aha nke ụlọọgwụ pụrụ iche nke Dahatu Araf dị na Lafia ka ọ bụrụzie ụlọọgwụ nke nkụzi ihe ụlọakwụkwọ mahadum etiti Lafia Nasarawa. Na nkwupụta nke sitere n'aka ọnụụlọ ekwuru ọchịchị onye isi ala Chief Ajuri Ngelale zipụrụ, nke ọ kọwara na mgbanwe ahụ bụ n'ihi arịrịọ nke sitere n'aka gọọmenti steeti Nasarawa. Ozi ahụ gara n'ihu kwuo na onye isi ala Tinubu ka kwudosiri ike n'ihu maka ọdịmma n'usoro nchekwa nke ngalaba ahụike ụmụafọ Naịjirịa. Ọchịchị etiti ewegoola ego ole eji enweta akwụkwọ ikikere ime njem paspọtụ bụ nke ga-amalite ịrụ ọrụ n'abalị mbụ nke ọnwa Septemba afọ 2024. Ọnụ na-ekwuru ụlọọrụ na-ahụ maka njem ọpụpụ na mbata mba na mba nke ala anyị bụ ụlọọrụ Immigration DCI Kenneth Udo kwuru na mmụba bụ n'ihi mgbalị gọọmenti ịhụ na ezi aha nakwa ntozu oke nke akwụkwọ ikikere ime njem bụ nke ga-eguzosi ike. O kwuru na mwugharị a ka ọ dị ugbu a abụrụziela na akwa paspọtụ nke nsapeta ya dị 32 nke ga-anọrụ afọ 5 a na-emebu N$35,000 bụzi N$50,000 ebe nke bụ nsapeta 64 nke ga-anọ afọ 10 a na-emebu N$70,000 ga-abụzi N$100,000. Ọ na-akọwakwa na nke a mekọtatụrụ ndị ụmụafọ Naịjirịa bụkwa ndị nọ na mba ofesi. Ụlọ omeiwu nnọchi anya ekpebiela ịbagide nnyocha eji n'aka nke nka na ụzụ n'ime usoro ihe omume niile gbasara ego n'ụlọ akwụkwọ mahadum niile na mpaghara South nke ala anyị. Onye isi oche nke otu kọmitii ụlọ nzukọ nnọchiteanya bụ nke na-ahụ maka mmụta n'ụlọ akwụkwọ mahadum omeiwu Abubakar Fulata kwupụtara nke a n'ozi o zipụrụ n'Abuja dịka enwere nnyocha nke ihe ndị omeiwu rụrụla. Ụlọ akwụkwọ mahadum ndị a bụ nke gụnyere ụlọ akwụkwọ mahadum Calabar nke steeti Cross River, ụlọ akwụkwọ mahadum Port Harcourt nke dị na steeti Rivers, ụlọ akwụkwọ mahadum etiti nke Ọyọ dị na steeti Akwa Ibom, ụlọ akwụkwọ mahadum etiti maka ọmụmụ ihe akụrụngwa mmanụ patrol nakwa ọtụtụ ndị ọzọ. Dịka Fulata siri kwuo, nke a bụ n'ihi akwụkwọ ndị ụlọ akwụkwọ ndị a webatara n'oge njem nleta otu kọmitii ahụ mere n'ụlọ akwụkwọ ndị a bụ ndị dị na mpaghara South.
onye minista na-ahụ maka isi obodo ala anyị bụ Nyesom Wike kwupụtala na ya agaghị azaghachi oku nke sitere n'aka onye ndu nke Southern na Middle Belt Forum Chief Edwin Clark bụ onye kpọrọ ya oku ka enyocha ma chụpụ ya n'otu pati PDP, na-akọwa na Wike abụzighị onye otu pati ahụ. Onye minista onye kwupụtara nke a n'oge ọgbakọ ya na ndị nta akụkọ maka ncheta ịgba otu afọ ya n'ihu ọrụ dịka onye minista na-ahụ maka isi obodo ala anyị Nigeria. Enyimba FM gụkọtara na Clark n'ozi nke o zigara onye isi oche ukwu nke otu pati PDP Umaru Damagum gbara ya ume ka o hiwe otu kọmitii nke ga-enyocha Nyesom Wike ọ bụrụ na achọpụta n'aka ya adịghị ọcha na ga-enye ya ntaramahụhụ kwesịrị ya dịka iwu otu pati a siri dị. Na nzaghachi, Wike kwuru na ya anaghị ahụta Clark dịka onye otu pati ahụ, ebe ọ gakwara n'iru na-akọwa na onye a bụ onye ndu nke Ijaw bụ onye gbagidere ụkwụ n'ọchịchọ ya ịzọ ọkwa gọvanọ n'afọ 2014, n'agbanyeghị na ọ zọkwara ọkwa ahụ ma merie, ebe na-enwebeghị onye tụnyere n'ụtụ maka otito nke otu pati ahụ karịa ka ya nwa siri mee. Otu pati APC nabatara ọnụọgụgụ mmadụ ruru 100 bụ ndị sitere n'otu pati PDP, otu pati LP nakwa nke ADC n'isi ụlọ ọrụ ha nke mpaghara ọchịchị kansụl Igwegbe na steeti Edo dịka a na-akwado maka ntụliaka elu gọvanọ. Na-ịnabata ndị agha fetara n'otu pati ha, onye isi oche nke otu kampen kansụl nke otu pati APC Matthew Uhogide kwere nkwa na a ga-esokwa ha n'ụzọ ziri ezi, na-ekwupụta na ndị otu ha niile ha otu na-enweghị onye karịrị ibe ya n'otu pati APC. O zipụtara nkwenyere ya n'ebe sinetọ Okpebholo nọ, na-akọwa na ọ bụ onye tozuru oke iji aha otu pati ahụ were ezi ọkwa gọvanọ ma bụrụkwa onye ga na-aṅa ndị mmadụ ntị ma ọ bụrụ na ọ banye n'ọchịchị. Ụlọikpe ukwu nke dị na steeti Benue enyela iwu ka otu pati APC hapụ iwepụ onye isi oche otu pati APC na ngalaba steeti Benue bụ Honorable Augustine Agada. Otu akwụkwọ iwu nke sitere n'aka ọkaikpe Teresa Igoche rutere ndị otu ije ozi NWC nke Abdullahi Ganduje nọ n'isi ya nyere iwu ka ghara nọ iwepụ otu ije ozi nke otu pati ahụ na steeti ahụ nke Austin Agada nọ n'isi ya rukwe mgbe afọ 4 mgbe oche ọchịchị ha ga-akụrụ ọnụ. Otu pati nke ngalaba nke steeti Benue bụ ndị na-achọsi ike maka iwepụ ndị otu ije ozi nke NWC nke otu pati ahụ. N'ịga n'iru ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ sitere mba ofesi na ndị ọzọ ga-abịara unu nọsie n'ike ndị ọma m ji eme ọnụ. Nnọọ ndị ọma m hụrụ n'anya, ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Ndị ọrụ ahụike ekwuola na egbuola mmadụ 22 site n'abalị ruo n'ụtụtụ dịka ndị agha mba Israel gbalitekwuru aka elu ha n'ebe mekọtara ọrụ ha na Deir el-Balah na Central Gaza na mpaghara ndịda. Ọtụtụ ndị mba Palestine bụ ndị fegara Deir el-Balah dịka ndị mba Israel nyere iwu mbupụ ọhụrụ nakwa agha ya nke balitere n'ime etiti obodo mmadụ jupụtara n'ime ya. Ụlọ ọrụ na-ahụ maka ndị gbara ọsọ ndụ na mba Palestine nke otu UN akatọọla mwakpo dị egwu na ụlọ akwụkwọ ndị nke dị na ebe ugwu nke obodo Gaza. Ọ dịkarị ala mmadụ 4 nwụrụ na mwakpo ndị agha mba Israel wakporo otu ụlọ akwụkwọ nke dị na mba Gaza nke a na-akpọ Saleh Adin. Onye isi ala mba US bụ Joe Biden gwara onye prime minista nke mba Israel bụ Benjamin Netanyahu okwu ma kwụsie ike na ngwa ngwa nke ịbịarute ma weta esemokwu ahụ n'ijidebe n'etiti mba abụọ ahụ bụ nke kwesịrị ime ma nwee mkparịta ụka
a nke na-aga n'ihu ugbu a maka iweta nsogbu ahụ n'isi njedebe. Ugbu a ka anyị gaa n'akụkọ azụmahịa. Ndị na-eme njem ụgbọelu na-enwe ihe ma aka n'ihu n'ebe mekọtara ka esi ebupụ ngwaahịa ha n'ọdụ ụgbọelu n'ihi ụkọ ụgbọelu iji bufee ngwongwo site n'otu steeti gaa n'otu steeti kọrọnụ. Enwere ụgbọelu ole na ole maka ime njem na gburugburu ala anyị dịka ụlọ ọrụ ụgbọelu ndị dị n'ala anyị Naịjirịa na-agbalịkalịka n'ihi ọnụọgụgụ nke ụgbọelu gbatụrụ agbatu maka oke ọnụ ahịa iji dozie ụgbọelu ndị a. Ụfọdụ ndị ụlọ ọrụ ụgbọelu bụ ndị zigara ụgbọelu ha mba ofesi maka ndozi ma enwezikwaghị ike ibughachite ya n'ihi mgbago ego akwụkwọ nke ala anyị. Ma ụfọdụ ndị ụlọ ọrụ ụgbọelu na-ejikwa ụlọ ọrụ ndị nọ na mba anyị na-akpatụcha aka n'ụgbọelu ndị ha nwere enwekwaghị ike idozi ụgbọelu ha ma manye ha ịhapụ ụfọdụ ụgbọelu ha n'ebe ntị ahụ. Otu o si dị, nke a bịara belata ọnụọgụgụ ụgbọelu maka ndị na-eme njem nakwa nke na-ebu ibu. Ndị ụlọ ọrụ na-ahụ maka ụgbọelu n'ala anyị Naịjirịa bụ ụlọ ọrụ NCAA na mkpirisi asụ bekee amapụla ọkwa ka ọ dị ugbu a ma mee ka ọ bụrụ mmanye na ụfọdụ ụlọ ọrụ ụgbọelu ka a ga-egbochi ụgbọelu ha ị na-efe n'elu dịka ha na-enweghị ike ịkpatụcha ha aka n'ebe kwesịrị ịnụ ka enwee ike gbochie ihe ọbụla bụ ihe ga-ebute ọdachi. Ugbu a ka anyị gaa n'akụkọ egwuregwu. Otu egwu bọọlụ Enyimba FC amapụtala ọkwa na ha azụpụtala mmadụ atọ ndị ọzọ bụ ndị na-agba bọọlụ dịka ha na-akwado maka egwuregwu nke NPFL nke 2024 banyere 2025. Ndị ọgba bọọlụ ndị a bụ Moses Adukwu, Anita Chigozie na Asibe Nathaniel. Adukwu, Chigozie na Nathaniel bụ ndị batara n'otu egwuregwu nke enyi site na Plateau United, Sporting Lagos na Co City FC. Ndị dike nke Aba nabatara ndị ọhụrụ a dịka ụfọdụ ndị isi ọgba bọọlụ ha chịpụrụ ha n'aka n'oge akụmbọọlụ nke oge gara aga. Ndị a bụ ndị na-amabutela mmeri ugboro 9 n'egwuregwu NPFL kwupụtara na nso nso a na Olerewanju Yemi bụzi nnukwu onye nkụzi otu egwuregwu ahụ. Enyimba FC bụ ndị gbara ndị atọ n'oge egwuregwu NPFL nke gara aga. Ndị ọma m, site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya n'oge akụkọ ụwa nke taa. Ma tupu m na-esepụ ọnụ n'okwu, gerekwanụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Anyị mere ka ịmata na ntụliaka elu ọchịchị kansụl na steeti Abịa anaghị adịla njikere ugbu a dịka ụlọ omeiwu na-akwadola ndị otu ọrụ nke ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka elu na steeti Abịa. Ọhaneze ndị Igbo agala leta nwunye Iwu Anyanwụ nakwa ụmụ ya. Onye isi ala Tinubu ezigara ndị steeti Jigawa ozi nkasi obi n'ihi oke ide mmiri nke butere ọdachi na steeti ahụ. Ndị ọma m, ka ọ dị ugbu a ozuola ma gbachaa n'ebe mekọtara akụkọ ụwa nke taa. Dịka m na-ekele unu ebe ọ dị ukwuu maka ịnọnyere anyị na nke taa, na-asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Onye wetara unu aka ọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Na-asịkwanụ nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Unu agbalịala n'ebe ọ dị ukwuu maka ịnọnyere anyị na nke taa. Ya gaziere unu.